Nwunye aka na-achị steeti a bụ Oriakụ Nonye Soludo akpọkugo Umunwanyi ka ha nwee ike pụtawanye ihe iji wee mee nyocha maka ajọ ọrịa kansa nke ara ma bagide n'ọgwụgwọ ya na-egbughị oge ọbụla. Oriakụ Soludo bụ onye kpọrọ oku a n'oge a na-agbape ya bụ amụma nke Anambra steeti ji n'aka gbadoro ụkwụ na Umunwanyi ịpụtawanye maka ime ha nyocha maka ya bụ ajọ ọrịa kansa nke ara iji bagide n'ọgwụgwọ ya na-egbughị oge ọbụla bụ nke a chịkọbara na ogige ụlọọgwụ mahadum Chukwuemeka Ọdụmegwu Bamakụ Ọka ebe Dan Ezigwe ga-esikọtapụrụ gị akụkọ a. Mmemme nke a na-ahụghị oge ọbụla bụ nke ọ bụ gọọmenti Anambra steeti, World Health Organization na Clinton Access Health Initiative CHAI jikọrọ aka ọnụ wee guzobe. World Health Organization na CHAI bụ otu na-enyere gọọmenti Anambra steeti aka iji fụ na mmadụ karịrị 50,000 na Anambra steeti ndị na-amụ nwa bụ ndị enebara anya ọfụma. Mgbe ọ na-ekwu okwu na mmalite ya bụ atụmatụ ka nwunye gọvanọ steeti a bụ Oriakụ Soludo toziri ministri steeti a na-ahụ maka ahụike maka mbọ fa na-agba iji fụ na ya bụ atụmatụ metara nnukwu mkpụrụ. Na mbụri n'ozi ekele ya ka onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ dọkịta Afamobidike mere ka amata na achọpụta ya bụ ọrịa na mbụri na ọ ga-enye aka ka ogo pasentị 90 ụmụ nwaanyị bụrụ ndị a gwọrọ ya bụ ọrịa ma rụtụzie aka na ya bụ atụmatụ bụ nke e nwetara nye ụmụ nwaanyị n'ogo dị iche iche ọ kachasị n'ime obodo. N'okwu nke ya ka onye South East Zonal Coordinator nke WHO bụ Dr. Chukwumanya Igbo-Ekwu kwuru na enwetara ihe dịka 300,000 bụ ndị nwụrụ maka ọrịa cervical cancer n'afọ 2018 bụ ndị nke o kwuru na ọ bụ ndị si n'obodo ndị ahụ ka na-emepe emepe bụ ndị kacha nwee nwụ nyabụ ọnwụ ma tozie gọọmenti Anambra steeti maka mbọ ọ na-agba iji hụ na emere ka ụmụ nwaanyị ndị bi na steeti a mara nke ekwe na-akụ. Onye Anambra State Coordinator nke WHO bụ Dr. Adamu Abdunazri na otu ya nke onye CHAI bụ Dọkịta Oluchegun Olawale toziri gọọmenti Anambra steeti maka mbọ ọ na-agba ịkwalite ahụike na steeti a. Ya bụ nwunye onye na-achị steeti a nakwa nwunye osote aka na-achị steeti a bụ Oriakụ Oluchi Bezim bụ ndị enenekwere maka ya bụ cervical cancer n'oge emere ya bụ mmemme.